nwere ife ọ ga-abụ nnu mgbe ụfọdụ na-ajụ ma ụfọdụ ụmụ nwoke ma ọkwa mmadụ mụrụfa like ọkwa mmadụ zụlụfa fa enwekwelu nne ife this guy imelu nwa mmadụ o ji ekpọlụsị na ọ ga-anụ itigbu onwe gị na mkpu. In fact ekwesịrị before mmadụ anụọ nwaanyị echekie even do sure na isi ezuru ezu mana onye zụrụ ya nụ because ụfọdụ n'ime ụmụ nwoke dị damaged maka etu nna fa si wee treat nne ha akpọtazie nwa mmadụ ha na-achọ ka ha gbuo onye amakwụm ihe ndị a kpọrọ ndị polisi na-alụ na be anyị amara m ifefa na-alụ ịbụrụ alụ nwaanyị ikpe ama gị even mgbe ụfọdụ ọ ga-adị obvious na ikpe mara nwoke mana ọ ga-ama gị maka na nwaanyị aka ịbụ chukwu bekwelu na anyị ebele ihe a na-aga na oge na-abịa mgbe kama ga-abụ ka a ghara ikwụsị ka ọ dụbụ ịghọtara na nke unu wegodolu ntị unu nugodolu first ihe mmadụ gabigere just na ọ na-anụ di ike gwụrụ. Abụ m onye Anambra steeti. Abụ m anụgo m di adụ 25 years. Ihe a bụ 5 years anyị na-aga na marriage and 20 years ka m nọrọ. Abụ m onye Anam particularly na Anambra, ndị Anambra West. This ada na n'ụdị ọtụtụ ọsịsọ fọdụ nwa mpele nwere na-enweta na lọbgolo n'ụdị. Especially ndị parents ga na-enwere ego itu na school. Abụ mmadụ like ka m nwee aka m before na n'ụdị maka isi otu na-anọsị. Mana ọdụrọtị ka chi si nwee shie. Abụ m ka nwoke ngụsị secondary school. Enwere m akọlụ na nke ka nọ wee si oke mbata ọsọ ma mụ yesi onwe nọba na shop ya. Isi mba na shop m enwelu. Nwe m ụzọ ọlụ. Wee nwezi akọlụ. Elekere m ka bido nwee shop. Amechekwa na ọlụ asa iwu sometimes nje na nke mmadụ so na nye nwe ụkwa na shop ọkwọ m ụgwọ mana enwere m ego imepe shop nke m. So with only 2 years. The second one, the month and 1 week. Monday. A month and 1 week. What can I care of the self needing when you care of the self needing when you take it with your yegi can notice yegi. Yeah, man put almost 1 week. Almost 1 week again. Sometimes 2 weeks, sometimes I'm going to too much of 1 week. Man, can with them too much if we get problem for me. And that women and so too much. Must see as me probably men all wall. Eja walk na so mad so na shop or come I'm come on no shop. And the worst part we don't want to do any academy. So na here I can pay them shop even though 7 no with cook water bam bam. But there's all anything we can move along move come. So no blabby man na jollo and abatakwa. We then a chop one. Sometimes I want to hear me go use the bank. And begin to go do sometimes notice himself as in a whole young man so that as in until me I know I call them. Yeah, make it go di welu maka ime nwande ime nwa m nke 2 years o tikere go my car before mo nwa ime nwa nka and then sometimes I don't mind when so many feeling everyone nwoke and go to ya go too much. Can I must another one like this? Okay, must one. HTD ones or go forbid mother one. My younger began this almost another one like this. Almost one. And the me hatred one did too much. More than one, or not to better. Mamu to it is here. But I let you not on level no. I made him against the hey God, what's the end? I want to become the first one all alone. Nka umetaka kuslebon anka 2 years and came on 1 week ameta aka m no ngo kita na aka m no so ngo zi na lo ngo zi when enye mo lo ko mara pro nwe bunta na ya na jabolo nye ke kwane mamu no nwe cholo ko bi omugo na pas na mama na bi omugo
nye nwere ego ime expenses masị nsogbu adịrọ. So that time m na-ahịa afilo from nke to nke first time ọ ya alarụ ọkụ ego na-ese ute mgbe ọbụla eji agwa na ọgụ connected dị iwe asị na-arụ ọkụ nwa na ọ bụ na abịara ogologo calicos conversion mgbe nwere ego m titi nata mere nke a dabara bụ ya abachetakwa rubidokwa eke na maazị anyị wee jewe ihe na anyị wee jebe native medicine good and fine native medicine ka m meziri wuti ọgwụ oyi macha niile ka m gosi onwe dị mma nwoke tigide m n'afọ ime oge m dị ime nke obere nwa mma bifo mmụọ ya oge nwa m dị oge ikpe nke abụ ime nwa dị mba ego m 39 weeks ka nọ going to 40 weeks sometimes I'm go mo abanya go na level sometimes level ya blogger kwa nti ụlọ ọgwụ ụlọ 1 cm ka m nọ so for more than 1 week self ka nọ n'ime so that period m na-anwụzi okwu ebidoro gịnị butere m ụgwọ agbagba push ụgwọ okwu ilo sharp pain na-agwa gị level o mesikwa na bụ level na amụrụ ọzọ m nwa after 1 week ka ndị mụzi nwa mma after putting ihe mbọsị ya akpọrọ dị my parents sef akpọrọ m many boy nothing onye mmebụ ihe ya butere onwe nwoke na-afụ na Facebook onye bụ onye human rights so mụzi comment jara Facebook mba chat anya send a friend request from them na-ekwu okwu that time one that time ọ na-asị mụ dị serious ka anyelu ụmụaka mere ya anazị m ọ chat mgbasa nkezi nye ụmụ WhatsApp na obi that time sef mere ekwu na WhatsApp na-akọsịja ihe na manya na ba yele maka na mo the serious ko si everything we ba bi na chat that na ma tell you no we say nka me so tell me abi me we pain na kwa gị onye tọrọ pụ ila kwa jebe lo we shop for man na yard my baby go go school we need to we no kwa ni lo we so we na shop kwa ihe na eme m tell we so dị m ego nke kiduche m n'ọgwụ ọsọ ka m register n'ebe na-abụ register m na chemist shop ọ bụnye anya bụ midwife ọ na-emewa chemist bụkwa midwife register wa na general hospital mbasa yes na general hospital wanara na ego but at least ọ na inwe onye dị me register n'ebe mana onwe bi na aya baya anaghị ego mana ọ bụ na just antenatal baya anaghị ego baya ego ọgwụ for free mana inwe any complaint dị too much wa ga-anaghị ego wee tụtụ gị bụ na ọ ya dịchip karịa ebe ọzọ kpọta na general hospital mbasị ya na enwe omegili nke m ga-eji wee gawu nke esi nwozie ihe vasị m nweta na ama m na vasị m kwụsị ukwu ya dị too much ọ hapụ m oche ka ọ na-ele butik ọ na-ele akwa m nwoke na nwanyị azụ ya na onwe hapụ m ime chọpụtala onwe na ilu ya nọrọ ọrụ onwe nkata nnọrọ ime shop ya na ọrụ apị na-evite oli ya nwee karịa m nwee nọmba nwoke ahụ adịchọrọ dị m ịkpọ nwere mma ụdịdị si ebe onye ga-ehepụkwanụ nwere onye mma enyere maka na moment mmịa na onwe abụkụrụsaịdị mmịa na onwe adụrụkwu dịlị nso mesi oke ọnya bisaịdị mmịa eketego ike gwụkwọ dị mmịa ọ bụrụkwu mmịa kọ na ebe ọ na-agwa m mmịa ekwu n'ebe ladies ị na-asị gị n'ụkwụ anya m wee yegide iya wee nwere fon wee kpọọ nwoke human rights ọ nọ Lagos kpọọ ya wee kọwalịa ihe na gabiga ịnụ n'ime na na pain o wee sị mụ mee ya na mụ na ya bụ ngwa na niti nwa kọwa na ọmọbụ ya na mụ ga-aba mụchọ bike ọmụchọ onye mma ya edu ụmụ akwụ onye weduje mụ na police station ka mụ rịpọtụ na ihe adịgotu mgbe mgbe agwara m ya dadị ya na adachugogudele bụ ịkpa abụ ọ na amarapụtara m ebe mma apụ ga that time ihe m chegbu bifọ bụ ka m godo nwa a ma bụ help even though self nọ ebe ọ bụ na ọ bụ ma nụkwu na-alụkwu ọlụ kama mgbe na like ihe ọzọ ihe wutabi ma kia dị nsef a na-ahụ ọzọ that time ego na-adị m n'aka bụtara ego obere ego nne nwata na-adị na-enye mmafe m na na-enweta ego oji isi nri okwu da mfa na-enweta gị isi nri ọ ga natabụla ọgụgụ na-egotere m ihe ọ natara nwa m ụzọ dị na ya ụzọ afọ gotegolo m isi adị ka nwesị anwụ
ka time gabata na wezi egote je wasa mu yogo di nyagote mu before so okay mo le go na egote na me go do na wezi egote mu like that mamu ya ko egote so egote mu na ka sometimes ko me grip sometimes when you room le go mo ya ka je mo na ga niru so mo bazia ba ka mo je bezia police station luzia report ya don't never iya wata bu no ga ni police station dey self police mgbe akpụzia the man the man kpọrọ na phone asị m mgbe ilugo the place si ya yes some report go first so that they want to ka anasị na report na police na the case na police ya na onye DPO kwụsị ọgbakpọ ndị polisi ndị ọzọ sịwa bịa ka aja time ọ ga-eme invite ka ọ bịa ka nnukwu ka amara ihe ozugbo so àwọn ẹjọ onye duty yes eso m gwa nwega so àwọn ọdụmụde m na eti bike acha nne nwere soro ga ọwụtụrụ dị m sef ebe nọ na bike ka nọ ụzọ ụkwụ base pain na-enye m ezigbote nsogbu